N'ihi oge ndị TikTok nyere anyị, emechanwughọ m ihe onyonyo nke anwa ụnyaa. Ya bụ n'ụbọchị nke taata ka m ga-agwakwa gị ụfọdụ agwa ndị ọzọ dị iche iche. Blue, anụnụ anụnụ. Blue, anụnụ anụnụ. Sky blue, anụnụ igwe anụnụ igwe. Black, oji. Black, oji. Yellow, edo edo. Yellow, edo edo. Grey, ntụ ntụ. Grey, ntụ ntụ. Pink, ire ire. Pink, ire ire. White, ọcha. White, ọcha. Brown, aja aja. Brown, aja aja. Ya bụla ọ gwụ ka ọ ra m n'ọnụ. Ya bụrụ na o nwere agwa ọzọ ị chọrọ ka m gwa gị, gbaa mbọ fụ na ị depụtara m ya ka m nwee ike mee nchọcha ma ọ bụkwa gwa gị ihe a na-akpọ ya n'asụsụ Igbo.